Good afternoon. Welcome to this wonderful occasion. Ela dị bịa nwa Kristian Okoye bụ onye mma akpụnụme mkpụrụ bịara na mmụọ n'ọrụ ka ọ nụrụ nwaanyị dị mma, ka ọ nụrụ nwaanyị dị mma, maka na akwụkwọ nsọ ziri mere ka anyị mata na ọ nụrụ nwaanyị pụtara ihe ọma. Eze nwa si mma akpụ bịa, ọ dị efu na mma akpụ gbagote na mmụọ n'ọrụ wee chọta ezigbote ihe dị mma. Ọ wee kpọkuo ọra na eze Fesa Richards, ikwu na ibe, ndị ọfụ, ndị agbata obi, ndị enyi, ndị ọyị, ndị okenye na ụmụaka, sị ka ha bịa na tata, maka na tata bụ mmelite ụbọchị ya. Tata ka ọ na-amụta nwaanyị, tata ka ọ chọrọ ịba na ebe a na-akpọ mmanụ Igbo. Ee, maka ọ wee kpọkuo ọra na eze tata, sị ka ebe a na-anya, ka ebe ọ na-eme, ọ na-eme n'ihe mmụọ na-arụ. Ee, dakile n'ime nọ n'ebe juru ebe tata unu na-enye unu ahụ mmadụ dịka Ụbasị na TV News Entertainment. Ọ bụrụ na ebe a na-eme tata dị gị mma na etinye ya n'ịntanetị na YouTube, type www.obas na TV News Entertainment. Nwanne, ị ga-enweta everything live maka eze nwa 2024. Ee, so na ebe ọbụla na-anabata mmadụ n'ebe n'ebe onye na-abụghị egwu tata bụ Nzọ Balụsara, aka MC Chinda Jeli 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 Ogo. Thank you. Ee, anyị kelebe mmadụ niile. Ee, maka na ihe na-eme tata dị ihe ọma. Ọ bụrụ mmadụ mere eme na ka mmadụ dawanye ụnụ, mana ọhụrụ ka aka anya eme ike ime sọsọ ihe na-esi na ndị emere bụ aka eweli, mana ya na-emere eme ahụ. Ee, na-eme bụ ime ego onye ọbụla mere ego ndị mgbe. Ee, ọ bụrụ emegide ibe ihe mmadụ mere eme na na-alụ adụ, na-alụ adụ, na-alụ adụ agụ ọdụ si na nwunye m eji onye ome nwunye. Ee, mgbe sọ ga ihe onye ekele etu na ekpebiri ekpere mma mmepụta nwoke bụ ọkpa n'ezi, mana anyị siri ewu sị na ya elu. Ee, eze nwa Chris ka anyị na-enye chat ọdụ ole mmụọ na-arụ. Ee, ọ bụrụ ka ịchọ ka anyị dị n'ọkụ oge na-eme ebigo mma na eme eru ma gwa igwe na mara TV eze pụtara anyị na-ekele ya bụ ịkpọta mmadụ, ịkpọta mmadụ n'industry. We are now a senior brother in the industry. Eh? Wọ́n bá àpàdé ọjọ́. Na sị ka ha were egwu unu na ihe na wee na-eme na ka ha megbu nke igwe mmadụ. Maka na enwere ka ọ bụrụ emekwu na eme na na enwere ka a na-aka na nwaanyị igwe mmadụ ahụ. Ọba ekele ka ekele ya. Thank you. Eh, Yes, ladies and gentlemen. Ihe oriri apụta na abịa. Ọ bụrụ onye ka ga-agwa ya emere omenala. Ọgịnịdị? Chai! Nke ọ bụla eze na eze, ihe egwu bụ eziokwu. Mba, ọgịnịdị? Ee, chai, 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 hey, hey. Eze nwa 2024, bịa. Eze nwa, ndị nọ n'ọbịa obodo, ka esi fee ya. Ndị n'obodo. Ebube obodo, ka esi fee ya. Ibe aka gị dị n'ihe, aka ibe ya dị na wisdom. Today is a day you know dey happen again. Only once it dey happen in the lifetime. You gotta be happy. This is a beautiful day. Yes, sir. Hey. Nka ị na-agba agba. Hey. Hey, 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 hey. Thank you. Hello, hello, hello. Yes, sir. Hey, one, two, sir. Five. Ndị atọ asọ ka unu ghara ịgwatụ mmadụ. Abanki first bridal outing, nwunye apụtago, kenego onye ọbụla. Nwunye anachigo azụ. Ọ bụrụ na nwunye apụta ọzọ, ọ ga-aga straight to the father. Nna ya ga-aṅụgharị mmanya ka ọ wee chọọ onye bido. Ee? Still on it, we are still on it. Eze nwa 2024, anyị nọ n'ile mmụọ n'ala na mmịata obodo eze. Ee? Anyị na-ekene onye ọbụla niile. Ee? Anyị na-ekene bụ Bas na TVDS Entertainment. Ee? Aka na-eme video dị mma. Ee? God bless you, everyone, for coming out here today. Yes. That's all right. Ọgbẹ́ náà mú tọ́ ọkọ̀. Bàbá wọn ní na-akpọ gị. Ee, na-egbu oge. Onye ọcha. Onye ọcha na Pascal. Ndị ga-apụta ọzọ, ọ bụrụ na ọ pụtago, straight to her father. Ee, ndị a ga-agba mmanya ka ọ na-eche obibi. Ọzọ nwere ike ọ bụrụ In a hustle, come make you spend on my hustle. Say this your body na project. Oh, body ja. Anyị gara taa beautiful bride. Biko, ebe ọbụla unu nyepụtara ihe anyị nwere taa. We are trying to avoid the downfall. Anyị na-achọ ka anyị mee ngwa ngwa ka anyị mee ọdachi. Ee, ebe ọbụla ndị anyị na na ndị nje kọpụta n'udo. Unu gwara na akara mmadụ ka ndị n'ego. Ọ bụ eziokwu, maka na mmadụ na-akpata ego. Anyị ga na-akpata mmadụ mana chọọ na ọdịnarị mmadụ. He's a landlord. He's a very big landlord. Na mmadụ, na mmadụ. But he's a very gentleman, just like Eze Bileli. They don't like issues. Some people will never tell you, "No, let's take that." And some people hold that money and run. Anyị ka nwere ụmụ akpụ. Ọga na doctor, I want to confirm you are. Anyị na-echekwa ụgbọ ụlọ aja. Anyị na-asị gị na nọọsụ ndị a. Anyị na-ekele. This is a making me the outside. Stay outside. I will feature cameraman here, please. I will feature cameraman here. I know they here. I know they. I know they service. I know service. Even I know that they stay for radio. How many know that they here? Maybe they are for one and they are not baby. They are not baby. You too fine. You too fine. Yeah. Let's see. Yeah. Yeah, please. All that to be is come this way, please. They come. They come. They come. Hey. I don't know. They come. Ciao. Come. Waiting for this. Waiting for this. Waiting for this. Waiting for this. Hey. Yeah. No problem. Hey, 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 hey. Hey! What's up, ladies and gentlemen? Hey! Hey! Okay. Another. Charge. Thank you. God bless you. No problem, no problem. Thank you. No problem. No problem. Hello, hello, no problem. Thank you. All right. Ọ̀rọ̀ àti mẹ́kọ̀ọ́ ìtọ́lẹ̀ ìwé torí ìlú. Ọ̀rọ̀ tí wọ́n ṣe kọ́lọ́ There are the single man in the house. You got to, be one woman now. My brother is here. There are single ladies here. I don't know, I'm not trying to be not trying. Jela ogude mma ka nwaanyị achọ bịa. Olùkọ́ na mụ na-abịa na n'ụlọ. Ọhụ na olùkọ́ na mụ na-abịa. Ọbụla ga na nke change ahụ. Chai. Asa asa dị mma na-achọ ịbịa. Be your own personal, your own personal person. Ụnụ na-agba, ụnụ na-agagharị, ụnụ fụrụ ebe ebe a, ụnụ ga na-afụ ya. Nke a na-aga na onye na-achọ gị. Onye na-achọ gị. Tụọ na ụlọ. Agbasi ụnụ na-ekwere. Let's go. Let's go. Ụnụ ụzọ ndị niile pụọ ụnụ megide kwatuo nwaanyị a. Girls, tomato girls. One two, one two, one two. Bịa ndị a chọbere apụsị ndị na nwe ya. Papa bụ ịgbasa ọma. Mmadụ emeziri odogwu Igbo si elu. Onye nwunye echetara moto si. Let's go. Nine, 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 nine. Nine. Ị na-ama m aka ọnwụ ya. Ma ego. Bam. Eh. Bam. Ya. Bam. Ọnya. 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 Ogburu awụ igwe. One big C. Now hold the cake. Hold the cake in the. Yes. Bring it down. Let's sing along, Nata. Let's sing along, Nata. Bring it down. Bring it down. And I'm ready with you. Thank you. All along the way now. Only the name now, first of all. Achọrọ m ka mkpụrụ na mkpụrụ. By the power bestowed in me as the MC, master of ceremony. Ana m asị na aka niile nọ n'ego n'ebe a wee na-support this marriage. Na mọnalụ anaghị emeti ya £1 million in Jesus' name. Ka a na-emere na mkpụrụ na analụ ụgwọ dị bịa na kọọ bịa anaghị atụ ama n'aha Jizọs. Now, by the power bestowed in me, ana m enye you this little token. Ọ bụ MC na-enye n'oge a, ọ bụrụ ndị mmadụ na-enye n'oge a. Ego a ka MC nyere ya. Ego a ka MC ga-support ya. Dị na nwunye ya. Eh? Now, cut small cake for me, cut small cake. Yeah? Alright, ka bịa nsọ na ka anyị na-eke ka mụ ọnụ ọnụ. Fast, how many time? Kedu ụlọ ọrụ ya ka bịa nụ fast, fast. Ụlọ ọrụ ya bịa. Bịa, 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 fast. Bịa, bịa. Fast, wait, fast, wait, wait. Just stay here with that. Fast, wait, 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 wait. Cake, I was like, yes, what the other cake, small thing, open, over. Ezigbo njike m, asị m small. Ihe niile ga-akpọ n'ọnụ country, ihe niile. Igwe na-atọ ezigbo egwu taa na adịla. Yes, put this cake, take it. Yes. Camera focus, focus. Yes, whatever you may say, the camera, aha. Tinye n'ọnụ nke gị, n'ọnụ nke gị. That's your mouth. Elisigo ya, elisigo ya, tinye n'ọnụ gị. Afọ ọkụ na-ewu ewu. Kpọfazi obere, aha. Face your husband, face your wife. Okay. Face your wife. Achọrọ m ka nwa gị na-aga ebe a. Anya gị kpachara anya gị gị na what is the problem? I go to elbow. And I know the people are like, no, it is, no, it is. Isi ndị ahụ tọkọtara. Asọrọkwa n'ọnụ, isi ka ahụ. Ụkwa nke a. Aha. Nne. God, ụkwa. Thank What is the problem? Feed your husband, feed your husband. 5 minutes, I like to be 5 minutes. Yes, 5 minutes. God bless you. Aha. Ozugbo. Look, I'm going to give the final prayer. The final prayer before we dance. Let's go. Collect your money, collect your money. Hey. Ị like ịdị na-abịa ebe m nọ ọkwa ya? Ị na-atụ m okwu na Let's Okoro ka lụọ gburu ya nọdụ ala. Ụra ma na ala. Nọdụ n'ala, nọdụ n'ala. I want to take picture. Ịdịkwa ka my sister. Let's go. Let's go. Sọ gị na ya.